Ndewo, ka ime taa. Abụ m Ijeọma Akubue, onye na-ewetara gị nkụzi Igbo. Taa, m chọrọ ikwu ka m si bido kụziwe Igbo. Na maternity leave m gara aga, anụrụ m ka ndị mmadụ na-ekwu na-asị na ha chọrọ ịmụ Igbo, wee na-achọ onye ga-akụziri ha ma ọ bụ ndị ga-akụziri ha Igbo. M wee cheta na Igbo na-amasị m kemgbe m dị ntakịrị. Ọ bụghịkwa sọ ndị ọzọ, ụmụ m sokwa were amụ Igbo, maka na ebe anyị bi, Bekee ka a na-asụ gbaa anyị gburugburu. Ya mere m ji bido kụziwe Igbo ka ụmụ m were mụta ya, ka ndị ọzọ ha na ụmụ ha na-amụ Igbo sokwara wee mụta. N'ime Igbo Bootcamp ka m na-akụzi Igbo a. Ekwuola m maka Igbo Bootcamp n'ihe onyonyo gara aga. Eme ka ile ya. Ohere ka dị ịbata n'Igbo Bootcamp n'afọ 2019. Bata ka ị soro anyị ka ịmụta Igbo, ka ị nwee ike kụziere ụmụ gị. Ngwanụ, jisikwa ike na-asụ Igbo. Anyị ga-ahụ ka ọ dị.